na kpọmkwem taa n'nnukwu isi obi Okoroduru akụ na-ekwe n'isi obi eze ọzawa n'ọfọza ọya gịnị ezinna anyị na Durakụ. Kedu ihe anyị na-eme n'ụbọchị nke tata? Ndị Igbo eku na-ewucha kpọmkwem n'obi maka na ụmụ Durakụ na-ekwe na-eme ịwa akwa. Ụfọdụ ndị ga-ajụ kedu ihe bụ ịwa akwa, mana unu so anyị na ihe mmemme ụbọchị nke tata unu ga-amata gịnị ihe bụ ịwa akwa. Unu lee anya ebe a unu ga-ahụ ka esi depụta ya. Ihe a bụ gịnị? Igbunye oke. Ụfọdụ na-akpọ ya ihe dị iche iche, mana ụbọchị tata ana m asị unu nọrọnụ ka unu soro anyị gịnị hụ ihe a na-eme ka akọwatara unu ya. Ọ bụ Odoziakụ Chinyere na-eke Ogbonna, onye ndu na ihe nnukwu mmemme Igbo Ekune ga-ekpo unu gịnị na-eje ya bụ ije. Ngwa nọrọnụ ji ka unu ahụ ka ọ ga-esi aga. Agadaga nwoke mụ na ya na ugbu a ọ ga-akọwatara unu onye ọbụla ọkwa o ji gịnị na Durakụ na mmemme ịwa akwa ya. Nwanne m nwoke biko kọwatara anyị onye Igbo ọkwa ya inwe na ihe a na-eme n'ụbọchị taa. Okay, thank you. Aha m bụ Mr. Ugochukwu Duranyo, the acting chairman, Durakụ Progressive Union. Yes, when the acting about I'm the main chairman. I have gospel and chief gospel and whatever. So I want to apply no in that apply no before and where sudden death 29th November 2024. Ya bụ ya onye kwesịrị ịnọ ebe a na-eme ka ihe na-aga aga. Anyị na-asị Chukwu na-anabata mkpụrụ obi nwa amadi ya bụ gospel enwere m osimiri nabata mkpụrụ obi ya na-adọkwa n'aha Jizọs. Kedu ka o si aga n'ụbọchị tata? Ya ka o si aga n'ụbọchị tata abụọ dịka m si wee kọwa ya na okeshọn ịwa akwa. Ịwa akwa bụ igbu ya oke dịka nwata topụta toro oge ibe ya ruru ya sonye n'oke so na-atọ ọtọ so na-eleta obodo anya. Ya bụ a very big occasion a na-eme n'ala Igbo. As I said before, I'm from Durakụ. Even na Durakụ ha nwa bụ number 1 na Ọgbọza autonomous community. Kedu ebe Durakụ nọ n'ọgbọ? Kedu ebe ha nọ mpaghara Igbo ebe? Yes, Igbo ha bụ na Ọgbọza autonomous community Imo State precisely. So ihe abụọ azụ m gwa gị na anyị nwa bụ number 1 na Ọgbọza ya bụ isi. So ihe ogogodo ndị ọzọ na-eṅomi anyị na ya na-eme. So ya na-eme ịwa akwa bụ na Durakụ ka o bido today. So we are on the occasion a ka anyị na-eme occasion ịwa akwa na igbu ya oke na na-etopụta usoro ego na-eme ihe a na-eme. Ndị kedu ndị na-ebu ya oke ụmụ nwoke ka ụmụ nwaanyị kedu dịka afọ unu? Ihe abụọ ihe inu gbasara maka ụmụ nwoke mainly ụmụ nwoke ka a na-ebu ya oke agha na-enwekwa ihe agba afọ ole ga-adị wee gbuo nwe oke ịtụpụta na-ịpụta from school ọ ịmụtago ọrụ na-apụtata nwa ihe iji enye nọrọ nke gị. So oge a ka na-ele anya igbe ike oke aha. Ọ dị mma imeela n'ụbọchị nke tata. Ka ihe na-asị ndị ga-abịanụ ka ha ga-esi bịa ka ha ga-esi. Ndị na-abịanụ nnukwu ụbọchị ka tata bụ anyị kpere ya bụ na ha ga-abịa n'udo. Anyị kwadoro ọfụma ihe niile a na-eri eri nke a ga-aṅụ aṅụ dị. Ekpere mbụ ha ga-abịa n'udo, mgbe ha ga-alakwa na ha ga-alakwa n'udo, ha ga-amụta ezigbo ihe n'aka ya n'aha Jizọs. Kedu mmemme a na-emerụ n'ụbọchị nke tata? Anyị bịara ịwa akwa. Ụmụ Durakụ bịara ịwa akwa n'ụbọchị nke taa bụ 50 Jenụwarị 2025. Ọ mmemme anyị kwuru bịa. Ọ dịkwa na obi ụtọ na anyị nwa anyị bịara ịwa akwa taa ka hụ mgbe anyị na-eme ya ndị anyị na-ada ụda obi dị anyị ụtọ n'ihi ya. Akwa eziokwu ọkwa ihe inye Chineke ekele n'agbanyeghị ihe otiti tiri anyị na general chairman anyị hapụrụ Mariet a ga-emezurịrị ihe ekwe o kwuru ya nyere iwu a ga-emerịrị akwado ijikwa n'ugwu dapụ o jiri otu ekara ahụ ndị gbogbogbogbogbogbo taasị ka anyị mee ya iji kwanyere n'ugwu ma sị mezuo ihe ahụ ekwe na ihe ekwekọrịtara. Ọ dị mma na-emela. Biko kedu ihe a bịara ime ụbọchị tata ụmụnne m? Ịwa akwa gịnị? Durakụ nọ n'ebe n'Ọgbọza. Kedu ka obi dị unu? Obi dị ha mma na gịnị a na-eme mmemme ịwa akwa ka unu emeela. Aha m onye ememeju ihe eji mara mmụọ ọkara mmadụ ọkara mmụọ ahụ m onye Okoro Durakụ Ọgbọza Amanatọ Idatọ South n'Imo Steeti Nigeria onye ebe mmụọ maka ịwa akwa ihe taa ọ nwee ihe ọma wewere ihe
obi adịcha anyị mma. Chairman anyị nwụrụ in a very tentative manner, but onye chairman anyị gwara anyị ọsị anyị na isi bụbụbụrụ ọsị anyị na ihe ya chọrọ ime taa na ọwụ ihe ya plan n'imenu anyị wee sị anyị ga-emezue ebe ọ nọ obi ọma agaghị eme. So ịwa akwa taa ụmụazị ndị ruru ịwara akwa o ruru ha ịwara akwa, but anyị dị happy ma ya dịcha happy na chairman ya nọ ha. However, ebe ọ nọ na-anụrụ Chineke na ya na mkpụrụ obi na ndokwa. So ihe ịwa akwa taa obiọma na-eme anyị na anyị nọ n'iwu akwa taa. Ọ ga-adịrị anyị niile mma, dị duru akụ mma, dịrị ọgbọ ọzọ mma, dịrị amatọ mma n'aha Jizọs onye nkwu. abịara ịwa aga ụmụ anyị akwa n'ụbọchị tata. Ọ dị anyị obi mma na ụmụ anyị na-awa akwa tata. Anyị nwa bụ ụmụ dịrị akụ nọ n'ọgbọ ọzọ abịara ịwa akwa tata. Akwa dị anyị mma n'obi na abịara ịwa akwa. Ọ dị mma ha bịara ịwanye ụmụ ha akwa n'ụbọchị nke tata ibunye ha gịnị oke. Ọ dị mma anyị gara arụkwa otu obi dị ndị nke ọzọ ka anyị na-aga n'ihu. Oke mara mma ya amụchi nọ ya na-elected doctor Nigeria. Ya na-eme taa bụ ihe ọdịnala. Eji akpọbata ndị tozuru toro ihe eji mmadụ eme. Tozuru ka igosi na ha tozo n'oke ro ihe eji mmadụ eme. Onye na-eme na Nigeria bụ isi na ọbọs autonomous community South Imo State. Amụchi nọ ya na-ekele Fedike. Ha so na ndị na-akwalite ntọala ịkwalite asụ na omenala Igbo. Taa anyị na ndị Igbo ekele TV na akwalite ihe a na-eme na Nigeria, ihe ịwa akwa, mmemme ịwa akwa, mmemme ịnabata ndị toro eto tozuru oke, nwoke tozuru oke, ka ha sonye anyị na-eme n'obodo, ka ha sonye n'ime imepe obodo, soro na ịkwalite ihe dịka ndị anyị niile ewu ndị odozi obodo, ka akwa ndị odozi obodo ibe anyị, soro ihe a na-eme n'obodo ha na-etinye aka na-akwalite ya. Ọhịa a na-eme n'obodo duru akụ taa, anyị nọ na Palace of Eze Ọzawa nọ ọgbọ ọzọ na-eme ya. Udo dịrị ndị Igbo ekunye. A bịara ime ka ụmụ anyị tozuo oke tata. Ndị rigwere ogo so anyị bịara ịwawa ha akwa, and obi dị anyị ụtọ ime na ụmụ anyị agbanyere ha akwa taa. Onye nwe anyị gọzie ha n'aha Jizọs. N'agbanyeghị na chairman anyị hapụrụ anyị, ọ gwa ya haziri ihe a, ya bido ihe a n'isi wee mee ka ọ dị otu anyị ji awekwa ka anyị were nke akwanyere ugwu. Ọ ya kpeta ebe niile ji dee otu a wee ghọta anyị sị ka anyị kwanyere ugwu n'otu dị mma, na ebe onye ọ na-anọ ugbo obi ga-adị ya ụtọ na ihe a nke o bidoro na anyị emetụtebe n'ụbọchị taa. Ịwa akwa bụ mmemme anyị na-eme iji kpọpụta ụmụnna anyị ndị nke torugoro ihe eji nwoke eme na ụmụnna. Saa taa ụkwana ụbọchị eyiri eyi, ile anya ị ga-ahụ ụmụ okorobịa ndị soso efe ọcha ọ ndị ahụ ndị anyị ga-anabata today na ọnọdụ ụmụnna n'ime dịrị aka anyị. So onye wetara ọnọdụ anyị, ọ bụ eziokwu anyị nwere ihe mwute n'ihi na onye isi anyị wụ Letoshi bụ onye nke hapụrụ anyị na-atawa anya, mana ọ gbara anyị ume so ma ya ọnụọ ndụ ma ya ọ nwụrụ anwụ. Ihe na ọwụ atụmatụ o wepụtara na anyị ọgba mbọ ha na anyị mechiri na njedebe, and onye mere na anyị ji wepụ akwa anyị na-eme, wepụ arịrị, wepụ ihe ọdachi, wepụ ebumnobi anyị bụ maka ya nwa wee so ihe ọ gwara anyị ga-agbarịrị mbọ hụ na anyị meziri. So onye ọbụla bịakwana taa ma ndị nke a ga-anabata n'ọnọdụ ewuzi ụmụnna, ana m ekpe ekpere n'isi onye ọbụla ụkwụ anyị ji rie ebe a ka anyị ga-eji anyị. Chineke ga-eji amara azụta anyị niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Dịka nwanne anyị nwoke na-ebe achọ nke ịkọwatụ onye iwu na ọkwa iji na ihe a na-eme n'ụbọchị taa. Thank you. Aha m bụ Mr. Ifeanyi Chukwu Ọkwara. I am the village chairman, Dulak village. N'atụfughị oge, ihe anyị na-eme taa wụ first in history in Obos Autonomous Community. Anyị na-eme ịwa akwa Dulak n'ụbọchị nke taa. Mana dịka ma ezinụlọ brother wụ Chief okwu na onwe kwuru, ofu ihe bụ ihe na-ewute anyị n'ụbọchị nke taa wụ ọnwụ our late chairman wụ Chief Gospel wee nwere m Oshimiri. Ọ legacy ọ hapụrụ ka a na-eme ihe a taa, ọ na-ewute anyị na ọ kwadosịrị ihe na so eji mee. Mana anyị na-ekele Chineke, God be the glory.
ihe ọma mee ekele Chineke, ihe ọjọọ mekwe na ekele Chineke. Anyị na-ekele Chineke n'ụzọ pụrụ iche n'ụbọchị nke taa na ihe ahụ ọ kwadoro na a na-emekwe na Dirak na-emeghụ ka ọ laa azụ. So ya wụ isi ekele m n'ụbọchị nke taa. Ọ ga-adịrị anyị niile na mma n'aha Jizọs. Ya bụ ụmụada Dirak ndị ọzọ ka na-abịa ka unu mara ndị gịnị mụ na ha kwụ ebe a. Biko kọwaa onye egwu na ọkwa iji na Dirak. Ụmụnwawo aha m duru anyị Marita, that is me. Duru anyị Marita ochie lady ndị ụmụada ụmụ Dirak. Onye mụ na nọ nga vice chair lady by name Victoria Ogoha. Maka ihe anyị na-aza ma anyị bịawa ha ụmụnwa ochie lady. Anyị bịara taa ebe ụmụnne anyị na-awa akwa. A na-asị ka anyị bịa nọnyere ha. Ndị ọdọkọ n'ụzọ abịa. Anyị nwee ndị izizi bịara unu ka anyị sị ka anyị bịa nọdụ, ma ndị ọzọ bịawa iji nọdụ ka ihe a na-eme bụrụ ihe gara n'ihu. Ya gaziere unu ụmụada Birigwenu unu emeela. Dịka mmemme a na-aga n'ihu, ndị abụ gịnị ndị mere ka ahụ na ihe a na-eme taa gịnị bụ ihe nwere isi, ka a gwata ya ofu okwu maọbụ abụọ. Anyị nọkwa na gịnị ịwa akwa Dirak. Oke, ndị Igbo Ekunye TV anyị ekele n'ụlọ na ụnụ ịbịa taa ịkọva ihe aha mmemme aha emega taa. Aha m Comrade Napoleon Chimugoha. By special grace of God, I am the chairman of the IWA AKWA planning committee. Ndị anụ n'akụkụ m here with the members of the committee. Onye my secretary, member Justice Aneke, Cosmos Duranyim, Ikenna Duranyim, and Job Etiti. By special grace of God, we've been planning this thing. Na agadihu. My chairman I have a guy who led Chief Gospel Ikechukwu Enwerem Oshimiri. Hapụ ga on 29th of November 2024. Ọwụnye wutenye anyị. But anyị ga-ajụ Chineke ese. We give him glory also na ihe ọma na ihe ọjọọ na anyị ya ekele. And anyị gaa n'ihu so na ihe ahụ atụmatụ ahụ ọ tụrụ. Anyị sị na ọ ga-anyụ ka ọkụ. Na a ga-make sure na to honor him and his legacy. Ọhịa ji gbakọ taa. Ime ihe ahụ anyị plan nwa kamgbe last year. Today was a special day. Ile anya n'akụkụ ị ga-ahụcha ma ụmụada anyị ụmụada Dirak alụtara di ndị nwoke, ndị chief, ndị isiala, the general executive at home, na ndị a na-awa akwa, na ndị guest anyị mere invite, na ndị ọzọ nụkwa n'ụzọ na-abịa. Anyị kwadoro ọfụma. Anyị wụ Dirak enweghị ha na-achọ achọ na village anyị. Ihe a ga-eri, ihe a ga-aṅụ ọnụ na bọkwụ. Akụkụ anyị ji zaa. So onye ọbụla bịara ihe a ga-eme expect anything less than enjoyment. Ihe n'ụdị awụ ndị niile bịa na anyị sị na ụkwụ ha ji bịa ka ha ga-eji ala ka aka ya mma. Ihe ata ekpere anyị na-ekpe na ọ ga-adị more successful than we even planned. Chineke ga-ewere ọnọdụ. The weather is very okay. Anyị na-ekelekwe ndị Igbo Ekunye onye nwe gọzie ọnụ na-ebịa taa to cover this thing. We are happy with the Ambassador Chinyere Ogbonna, the pioneer, the MD, the facilitator. Everything about Igbo Ekunye TV. Is an ambassador, a woman, empower, gender crusader. We appreciate her. And then also we appreciate the acting chairman, Mr. Ugochukwu Duanyi, Oluwa, and the ESCOs, the Anahequarono. We appreciate the home led by Mr. Fanny Okwana, the home chairman. Ndi Shala Nile, and His Royal Highness SFD was as one of our bosses. Ndi Shon Omada, Nindishi, Alotradi, Nandi Youth. I na-ekele onye ọbụla. I say no. Thank you so much, and may God continue to bless all of us in Jesus' name. Amen. Thank you. Ndị mere ha n'ugbu a bụ gịnị? Ndị itorobịa ahụ gịnị ga-eme ịwa akwa? Ka anyị ma ọbụkwa eziokwu. Biko gwa ihe unu ji wee n'ọnọdụ ya n'ụbọchị taa. Okay. Aha m bụ Chinazebere Ọkwara na ndị ụmụnne m ndị na ha bịara ịwa akwa. So anyị na-akọwa na ịwa akwa ihe ọ na-egosipụta bụ na anyị etozuola oke, so that oke ruru anyị oge o ruru mgbe anyị ga-agbakọ na anyị wee na-ekwenye anyị oke anyị ka o wee na-ezuru ka anyị wee na-anara oke otu anyị si tozuo oke.
ihe o kwuru ọwa otu o si eme unu etozuela dị mkpa ihe eji nwoke eme aka eji gịnị ebunye unu oke ọya bụ gịnị ịwa akwa anyị na-asị nọrọkwa nke unu ahụ otu ihe niile na-eme na-agbụghị oge onye eze ga-apụta a ga-anabatakwa ya soro na gịnị na-aga ya bụ njem udo dịrị unu